And let me add here at this junction, ego a na-ekwu, onye ọsọ Chukwu ka ọ na-enye ego, ọ by force. N'aka ibe anyị, for instance, before the war, o nwere ndị ji ego. During the war, o nwere ndị ji. 1970, o nwere ndị ji. 1980, ndị ọzọ were. Etu a ga-esi echange battle. So ọ na inwere taata, just nwee ndidi, were ezigbo obi ichi ọrụ ụtọ ọnụ, mana ịgba ịvụrụ ọ na-elu, ọ na-elu anyị maka anyị ji nwayọọ na-esi ụlọ anyị, na-egosi anyị anyị ji nwayọọ na-esi ya. Mana eziokwu, eziokwu bara uru, anyị ji nwayọọ. So wee na-ebe ezigbo obi. Anya ụfụ adịrọ mma. Ee, ọ bụrụ na ị nwere ego taa, ị ga-enwe echi. Chukwu kere onye ọ na-asọ ya enwe ego. A sị jee na Psalm 133, time I don't recite ya, ya unu fụ Chukwu sị na life does not end, meaning n'isi nke a jee ebe ọzọ na-ebikwe ndụ, except ime ịnyụzi ọtọ nọ jewe ebe nna ihe aja afụta afụta. You see that? So enwe na-azụ anyị niile mma.